Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Akwụkwọ nsọ si na anyị nwere ike inwe ike, na anyị nwere ike inwe onyinye ama, na anyị nwere ike inwe mkpụrụ, na anyị nwere ike ime ihe dị ukwuu, na anyị nwere ike ibi ndụ anyị na mmeri. Anyị nwere ike inwe onye ndụmọdụ anyị, onye inye aka anyị, onye nkwuchite ọnụ anyị, onye na-anọnyere anyị. Gịnị ga-eme onye ọbụla a ga-eji chọọ dị ike imenyere ihe m onwe m? Aga m achọ jupụta mgbe niile, na-awụfusi ma jupụta na mmụọ nsọ. Amen. Ịma ihe okwu nke a bụ otute mmanụ pụtara? Amaghị m ịma ihe banyere okwu nke ahụ bụ otute mmanụ, mana akwụkwọ nsọ si Jizọs bụ onye etere mmanụ, onye nke etere mmanụ. Mana Jọn nke mbụ ọ sị na anyị nwere otute mmanụ, na anyị niile bụ ndị etere mmanụ, na otute mmanụ a na-anọgide n'ime anyị, na otute mmanụ a bụ ike nke na-enye aka, nke na-eme anyị ime ihe. Ma anyị kwesịrị ijisi otute mmanụ a ike dị ka ihe dị mma na ihe bara uru. Mana ọ bụrụ na ịmụ okwu a bụ otute mmanụ, nke a bụ ihe ọ pụtara: ite gị ihe n'ahụ niile, ma ọ bụ itegide gị ihe. Ya mere, ọ bụrụ na m ga-eji ihe na-esi isi ụtọ wee tee gị, aga m ewere ya tezucha gị ahụ gị niile, gị wee jupụtazie n'ihe na-esi isi ụtọ. A ga-agbazucha gị ya n'ahụ niile, gị na-esizi isi ụtọ. Mana ekele dịrị Chineke na ọ bụghị naanị mmanụ na-esi isi ụtọ ka e tere anyị, mana e tere anyị mmanụ site na mmụọ nsọ. E tere anyị mmanụ gburugburu anyị site na mmụọ nsọ. Amen. Obi dị m mma na m na-eme nke a n'abalị a, n'ihi na ụfọdụ n'ime unu dịkwa nka. Ịgwa gị eziokwu, abụ ndị n'otu a bụ ndị m ji na-eme ya. Amen. N'ihi na ọ bụghị naanị maka ndị mmadụ ndị nọ ebe a, anyị nwere ọtụtụ ndị ọzọ nọ na-ele na ihe onyonyo, ndị na-enwedịghị nghọta ọbụla ma otu maka ihe m na-ekwu banyere ya. Otu n'ime ihe ndị na-eme ka anyị ghara ị na-achọpụta maka nnọnyere na ike nke a n'ime ndụ anyị, ọ bụghị dị naanị n'ihi na anyị enweghị ya ma ọ bụ na ọ nọnyere anyị, mana ọ bụ n'ihi na anyị amaghị otu anyị amaghị otu esi ekwe ya ka ọ rụọ ọrụ na ndụ anyị. Anyị amaghị otu esi echekwa ya, anyị amaghị otu esi akpọ ya ihe. Ya mere anyị na-eme ihe mgbe niile bụ ihe akwụkwọ nsọ kpọrọ ịkpasu iwe na nkwụsị na igbochi mmụọ nsọ. Ya mere ihe m chọrọ ịkụziri gị n'izu a bụ otu esi eji onyinye amara nke a Chineke nyere gị akpọrọ ihe. N'ihi na ọ bụrụ na a mụọ gị ọzọ, ị nwere mmụọ nsọ. Mana ajụjụ m na-ajụ gị bụ, olee otu mmụọ nsọ ji nwere gị? Ị nwere ọtụtụ ihe nke iji agafere, ka ọ bụ na ị jupụtara na mmụọ nsọ? Ị kwesịrị ibido yọwa Chineke si, mejuo m na mmụọ nsọ, mejuo m. Achọghị m naanị nwatakịrị maka gị, mana ọ bụrụ na ị ga-ekpe ekpere ka Chineke mejuo gị, ya mere ị ga-enye ya ohere na ndụ gị ka o biri. Biko ekwule na afọ ejule gị n'ebe Jizọs nọ, naanị ka ị nọrọ n'azụ ụzọ nke eluigwe. Tụọrọ Chineke onwe gị n'ala, mepee onwe gị si, Chineke, n'ezie amaghị m ihe nke a pụtara, amadịghị m ihe nke m na-abanye n'ime ya, mana ana m agwa gị ugbu a, achọrọ m ka ị were chasịa m ma mee ihe ọ bụla nke ị chọrọ ime n'ime ndụ m. Mana achọrọ m ịgwa gị, ọ bụrụ na ị chọghị ime nke a, ekwukwala ya ma ọ bụrụ na ị chọghị ya, n'ihi na ikwuo ya ị gaghị enweghachita ya. Ịnabata ike mmụọ nsọ n'ime gị abụghị naanị ịma jijiji ma ọ bụ inwe mmetụta dị aṅaa, ịma ezigbo amara. Ọlụ ndị ozi isi mbụ amaokwu nke 18, mgbe mmụọ nsọ ga-abịakwasị gị, ị ga-enweta ike ịbụ onye ama m. Ọ bụghị naanị izi ozi ọma. N'ezie, anọburu m n'ọgbakọ nke ndị na-eje ozi ọma na nzukọ m. Mgbe m na-adịghị nsọ ma otu, ma ana m akụ aka n'ụzọ ndị mmadụ otu ugboro n'izu. Mụ na ụfọdụ ndị enyi m, ịma ihe m na-eme, m kwụrụ ha n'azụ na-aga, ha na-aga akụ aka. Mana echekwa m na enwetala m ezigbo ihe site n'iso n'otu ahụ. Mgbe ahụ ana m eji ya eme ọnụ si na eso m n'otu ndị na-ezisa ozi ọma. Ọ dị mma, amen, anọ m n'otu ndị na-ezisa ozi ọma, haleluya.
mana awụ m ezigbo nsogbu n'ụlọ m ma emechi ụzọ na ụlọ m, na-ewe iwe mgbe niile, na-amaziri onye ọbụla, na-eme anya ukwu, na-enwe mgbaghara, na-enwe obi ilu, lọghachikwa na nzukọ n'izu ụka. Ọkwa ịma ihe m na-ekwu okwu ya? Mana ịma nke bụ eziokwu, achọghị m iji otu ahụ, mana amaghị m ihe m ga-eme maka ya. Amaghị m ihe m ga-eme maka ya. Aghọtaghị m na achọrọ m ike nke mmụọ nsọ. Mgbe mmụọ nsọ bịakwasịrị gị, ị ga-enweta ike iji abụ ozi ọma, ọ bụghị ịgazi ozi ọma. Anọ m na-ezi ozi ọma, mana enweghị m ikikere iji abụ ozi ọma n'ụbọchị ndụ m niile. Anaghị m aga ezi ọtụtụ ozi ọma ugbu a, mana abụ m ozi ọma. Ị na-ekwu na ị na-agwa ndị mmadụ maka Jizọs? Ana m agwa ndị mmadụ maka Jizọs. Ị ma ihe merenụ? Echere m na anyị kwesịrị igosi ndị mmadụ Jizọs ọtụtụ oge. Anyị kwesịrị ibi ndụ ahụ. Anyị kwesịrị iso Jizọs na-ata ahụhụ ahụ. Anyị kwesịrị inwe agwa nke Jizọs, mkpụrụ nke mmụọ nsọ. Anyị kwesịrị ị na-agagharị n'onyinye nke mmụọ nsọ, bụrụ ndị e mejupụtara n'ikikere nke ahụ si n'elu, nke ga na-akpali anyị ị na-ebi ndụ nke si n'elu. Ka anyị lee anya n'ọlụ ndị ozi isi mbụ amaokwu nke 8. Achọrọ m ka ị na-ahụ amaokwu ndị a. Mgbe ọ nọ n'etiti ha na-eri nri, ma ya onwe ya bụ Jizọs nyere ha iwu ka ha ghara ịhapụ Jerusalem ma chere maka nkwa nke Nna kwere ha, nke ọ sị, unu nụrụ na m na-ekwu okwu maka ya. Jọn jiri mmiri wee mee baptizim, ma si ugbu a ruo mgbe ọtụtụ ụbọchị na-agabeghị, a ga-emeju unu site na ịkpọbata unu n'ime mmụọ nsọ. Amen. Ya si ugbu a, lee, unu chere, unu apụkwala gaa bido ije ozi unu. Unu apụkwala ebe ahụ gaa ime ihe ọbụla. Unu chere nkwa nke Nna, nke bụ nkwa nke ịwụpụ mmụọ nsọ, nke bịara n'ụbọchị Pentikọst. Kamgbe a wụpụrụ mmụọ nsọ na ụbọchị Pentikọst, ọ nọ wee nye onye ọbụla n'ime anyị, onye ọbụla nke ga-anabata ya. Ọ dị na njikere imeju gị ma mee ka ndụ gị bụrụ ihe na-atọ ụtọ. Ị na-anụ? Ya mere, anyị o nwere ike ikwe n'abalị a na Jizọs anwụghị ọnwụ, ka anyị wee bụrụ ndị ike gwụrụ, bụrụkwa ndị a na-atụgharị, ma bụrụkwa ndị ga na-asị mgbe niile, ike gwụrụ m, ama m ihe ga-eme, ya bụrụkwa na aka m ga-emenwu ya. Bịa. Ụfọdụ mmadụ ha nọrọ otu a, ha na-enye onwe ha nsogbu. Ha dịkwa afọ 40, ha dị ka ha ruola afọ 90, n'ihi na ha esogbugidela onwe ha ruo ọnwụ. Bịa lee anya, jupụta na mmụọ nsọ, ka ị na-adị ọhụụ mgbe ị ruru afọ 80 karịa mgbe ị dị afọ 40. Ọlụ ndị ozi isi nke mbụ amaokwu nke 8. Ngwa lee nke anya, ma ị ga-anata ike. Amaara m na Chineke nwere ike, mana agara m ụlọ nzukọ ọtụtụ afọ, nwa onye gwara m na enwere m ike inwe ike. Na-adịghị ama ọ bụrụ na enweghị onye gwarala gị. Achọrọ m ịgwa gị n'ime ụlọ a taa na unu niile ndị na-ele na ihe onyonyo gburugburu ụwa niile, n'asụsụ 63 nke a na-atụgharị ihe omume a, ma ị nọ na China ma ọ Russia ma ọ India ma ọ Afrịka, ị ga-enwenwu ike. Chineke chọrọ ka ị nwee ike iji bie ndụ gị kwa ụbọchị. Ruo kwe mgbe anyị nwere ọtụtụ nsogbu, anyị nwere ike ịtọgbu azụ anyị n'azụ wee welite isi anyị wee sị, aga m emeli ihe ọbụla nke m chọrọ ime site na Kraịst onye na-enye m ike. Abụghị m onye na-enweghị ọsịsa, abụghị m onye na-enweghị ụzọ, n'ihi na Chineke bi n'ime m na mmekọrịta dị nso. Ọ ga-agwakwa m ihe m ga-eme. Ọ bụrụ na ya
adịghị aghọta ike Chineke. Nke a bụ ihe ịtụnanya. Ịbụ onye oyiri Kraịst na-agwụ ike, o nweghị ihe ọzọ mmadụ ga-eme. Ka m gwa gị ofu ihe, ana m achọ ihe m na-eme. Ife Chineke bụ otu ihe na-atọgbu onwe ya. Ana m agwa gị, ị nwere ike ịbụ onye jupụtara na mmụọ nsọ nke na-atọ Chineke ụtọ. Ụbọchị niile ana m ekpe ekpere sị Chineke, gosi m ihe m ga-eme ka m wee bụrụ ngọzi nye mmadụ. Gosi m otu m ga-esi fee gị ofufe. Ya mere ị gaghị anọrọ otu ebe na-eche ka mkpa gị bụrụ ihe egboro. Ị nwere ike ikwe ka Chineke site n'aka gị gbaa mmadụ ume, wee kasikwa mmadụ obi, wee hụkwa mmadụ n'anya, wee gboore mmadụ mkpa. Mgbe mmụọ nsọ ga-abịakwasị gị, ị ga-anata ike, ikikere, ịrụzi ọrụ, ike. Mgbe mmụọ nsọ bịakwasị gị, ugbu a ka m gwa gị, ọ bụrụ na ị bụ onye oyiri Kraịst, ọ bụrụ na a mụọra gị ọzọ, mgbe ahụ mmụọ nsọ abịakwasị gị. Mana ọ bụrụ na ị maghị ihe ị nwere, mgbe ahụ ihe ndị ahụ agaghị abara gị uru. Ị ga-adị ka onye nọ n'etiti akụ na ụba mana anwụ na ụbịam, n'ihi na ị maghị otu esi aga n'ụlọ akụ ga were ego. Ị ga-ebido n'ikwete na ike a nọnyere gị, na ịmụtakwa otu gị na mmụọ nsọ ga na-esi arụkọ ọrụ n'ime ndụ gị. N'izu ụka niile anyị ga na-ekwu okwu maka otu o si dị mkpa bụ ihe a, otu mmụọ nsọ si edu mmadụ, na otu esi enye mmụọ nsọ ekele, na otu esi agakwuge mmụọ nsọ tupu gị mee ihe ọbụla. Agakwuge mmụọ nsọ maka ike, agakwuge mmụọ nsọ maka nkasi obi, agakwuge mmụọ nsọ maka ndụmọdụ. Anyị na-agakwuru Chineke maka enyemaka anyị chọrọ. Anyị na-agakwuru Chineke maka amamihe nke anyị chọrọ mgbe anyị na-amaghị ihe anyị ga-eme maka otu ọnọdụ ma ọ bụ nke ọzọ. N'ọnwa gara aga, enwere m ihe dị ka ihe a bụ ike ọgwụgwụ. Nnọgide ike na-agwụ m, na-ama jijiji, osụso na-agba m, amaghị m ihe na-eme. Ndị ezinụlọ m asị, ị ga-agakwuru dọkịnta, ị ga-agakwuru dọkịnta. M sị ha ka m bụ ụzọ kpee ekpere maka nke a. Ịma ha niile otu ihe ahụ ka m na-agwakwa ha. Ịma ihe mere mụ na Chineke nọrọ ọtụtụ oge n'ụtụtụ a, ya egosi m ihe mega m. Obere ihe nke na-achọghị oke nnwale, ọ bụ naanị na erighị m nri nke ọma. Ana m egbu ogologo oge tupu m erie nri. Ya mere mgbe ahụ, ma mgbe m mere mgbe ụfọdụ agụrụ agụọ m nke ukwuu, m bịa rizie nri nke ukwuu, ụra abịa tụwa m, ya arị m ka m doruo ala otu ebe, bụrụzie eji adọwara adọwa abalị niile. Mana ana m akọwara gị nke a iji gwa gị na Chineke ga-enye gị nghọta maka ihe ndị nọ na ndụ gị ma ọ bụrụ na ibu ụzọ gakwuru ya. Ọ bụrụ na m kwesịrị ịgakwuru dọkịnta, Chineke ga-asị m gakwuru dọkịnta, m gakwuru dọkịnta. Amen. Enwere m obere ọnọdụ ọzọ maka azụ m, ụkwụ m anọ na-eme m, nọ na-enye m nsogbu ọtụtụ afọ mgbe m chọrọ ịnọrọ ọdụ. Ya mere m chee na nke ahụ aga m aga hụ dọkịnta. Chineke gosiri m ihe mere na ọ bụ ihe dị mfe. Mana ihe na-eme na anyị anaghị enwe ọganiru dị mma bụ n'ihi na anyị na-agbapụ gaga nwale otu ihe. Ị nụrụ ihe m na-ekwu? Anyị na-enwe atụmatụ, na-achọ ka Chineke gọzie atụmatụ anyị. Chineke, nke a bụ atụmatụ m, gọzie atụmatụ m. Anyị ekwesịghị inwe atụmatụ wee na-ekpe ekpere ka Chineke gọzie atụmatụ anyị ka ọ gaa n'ihu. Anyị kwesịrị ibu ụzọ kpee ekpere mara ma Chineke o nwere atụmatụ. Amen. Nwanne, emeziri m isi m n'ụtụtụ a, ebu m ụzọ kpee ekpere ka nwa ahụ mete ya nke ọma. Achatụrụ m isi m, ekpekwara m ekpere sị ka ọ dị mma, ka ọ ghara imebi emebi. Ana m ekpekarị ekpere maka ihe niile. Ịghọtara? Ana m achọ ime ka ịghọta na ọ naghị enye Chineke nsogbu maka gị nwe ị na-ekpe ekpere maka ihe niile. Ya nyere gị aka, bido na-ayọ ya maka ọsịsa nye ihe ọbụla nke ị chọrọ. Lee ndị Rom isi 7 amaokwu nke 6. Ugbu a anyị enwere n'onwe anyị site n'iwu. Iwu na ụkpụrụ niile nke anyị chere na ọ bụ ihe anyị ga-edewe wee rute Chineke. Ma ugbu a atọpụla anyị site n'iwu. Anyị ebibiwo mmekọrịta ọbụla anyị na ya nwere.
anyị anwụọla n'ebe ihe nke edeweburu anyị na-agba ụlọ, ma ugbu a anyị na-eje ozi ọ bụghị n'okpuru nrubeisi nke ụkpụrụ ochie nke edere ede, mana ọ bụ na nrubeisi nke mkpali nke mmụọ nsọ Chineke na ndụ ọhụụ. Haleluya! Ugbu a ọ bụ mmụọ nsọ na-edu anyị. Ịma ndị mmadụ chọrọ ịma n'ụbọchị taa na ị nwere ike iche na m na-akpasu iwe, mana ugbu a emeela m okenye, achọghị m ịma ihe ndị ahụ. O nwere mbara uru dị ukwuu nke dị n'ime ịbụ ihe nke ndị ụwa na-akpọ nwa afọ nọ n'ọkwa dị elu. Mụ na Dave akawabeghị nka, anyị ka na-eto eto. Achọpụtara m na mgbe i ruru afọ 70 gị lawa azụ, ugbu a gaje m ịbanye afọ 69. Imena ịhụnanya, echefuola m ihe m chọrọ ikwu. Chineke, ngwa chetụ m nwa nkeji ka m nweta oge nke ndị okenye. Aga m abịaghachi. Ọ bụ ihe ekele na anyị agaghị ebizi ndụ n'okpuru iwu, kama mmụọ nsọ ga na-edu anyị. Ịma n'ụbọchị taa dị ka onye ọbụla chọrọ usoro ma ọ bụ ụkpụrụ, ma ọ bụ nke a ma ọ bụ nke ọzọ, atụmatụ uche dị 3 ma ọ bụ 7, ma ọ bụ nke a ma ọ bụ nke ọzọ na ihe ndị ọzọ. Joyce, olee otu m ga-eji bido ije ozi m? Ọsịsa m n'ụbọchị taa bụ legide Chineke anya, ebidokwala n'aka gị. Ọ kara gị mma ilegide Chineke anya, ebidokwala ya, n'ihi na ya bụ onye mbido na onye njedebe. Ọ naghị emecha ihe ọ na-ebidoghị. Mana ịga n'ihu taa ka m si eme, o nwere ike ọ bụ ihe ziri ezi, mana amaghị m ma otu ihe m nọ na-eme, mana mmụọ nsọ na-edu m. Mana ọ bụrụ na ị kwesịrị ime ihe ọbụla, ị kwesịghị inwe ihe atụmatụ ruru 10. Mmụọ nsọ Chineke ga-edu gị na-akwazi ụzọ gị niile, ya egosi gị ihe gị zọpụ ụkwụ. Ọ bụrụ na ị zọhie ụkwụ gị, laghachi azụ n'ọha ntụziaka n'aka ya, gị gaa ihu, ya daba gị zọba ahụ ụkwụ ọzọ, ya daba ahụ, ya bụrụzie ihe gị na Chineke. Ọ dị mma, Joyce, eleghị usoro gị arụpụtara. Ele usoro iji akwado ozi ọma gị. Ịma ọ gaghị enye m nsogbu ịgwa gị, mana o docha m anya. Dịka ị na-ahụ, mgbe ụfọdụ anaghị adị m mma ịkwado di ya, n'ihi na anaghị m ekwuru ya ọkara, mana ana m akwado ha, ejikwe m ha maka adịghị ama ama. Ma ịma nke bụ eziokwu bụ na ana m ejikwe ha mgbe ụfọdụ, mana ha anaghị apụta n'usoro nke m si detuo ha. Mgbe ụfọdụ ana m ewere ihe kwesịrị abalị m kwuo ya taa, nke kwesịrị taa m kwuo ya echi. Ma nke a bụ ihe na-eme mgbe mmụọ nsọ na-edu gị. Nke a dị egwu. Ịma ọ bụ ihe mere ọtụtụ mmadụ anaghị ekwe ka mmụọ nsọ duo ha, n'ihi na ọ na-atụ ụjọ mgbe ụfọdụ. Anyị chọchara inweta ha niile 1, 2, 3, 4, 5, 6. Ana m agbalịkwa n'izi ozi a. N'ezie, ana m agbalị o. Ma mgbe ahụ aga m ewere naanị 1 nkeji iji kwuo maka onyinye nke mmụọ nsọ na mkpụrụ nke mmụọ nsọ. Mkpụrụ nke mmụọ nsọ nọ n'ime na-ewepụta bụ ịhụnanya, ọṅụ, udo, ndidi, ịdị mma, inwe obiọma, iwetu onwe n'ala, na ijikọta onwe gị. Ekwukwala ọzọ na ị naghị ejikọta nwa onwe gị. Ị nwere ike ịchọghị iji ihe ị nwerekwara ngwa ọrụ, mana ọ bụrụ na a mụrụ gị ọzọ, ị ga-ejikwatali onwe gị. Ekwukwala ọzọ si ọ dị mma, nke a karịrị m, aga m agafe oke ala. Mba, ihe ị ga na-ekwu bụ Chineke na-agbaju m n'ike, na-enyekwara m aka ime ihe ọ bụla nke m kwesịrị ime na ndụ site na Kraịst. Amen. Ma mgbe ahụ e nwere onyinye nke mmụọ nsọ. Ma ọ ka mma na m gosiri gị ha, ọ bụrụ na m na-agwa gị maka ha, ọ gaghị adịcha mma nke ọma. Ka anyị lee anya na ndị Kọrịntị nke mbụ isi 12. Amaokwu 7 mbụ. Na mbụ n'ime ndị Kọrịntị nke mbụ isi 12 amaokwu nke mbụ, ọ sị ugbu a banyere onyinye nke mmụọ nsọ, mmeju pụrụ iche nke ike nke ime mmụọ. Ụmụnna m, achọghị m ka unu bụrụ ndị eduhiere, ka
King James si amaghị ama. Ị maara otu o si agbagweju nzukọ Kraịst anya n'ime ụwa niile maka onyinye nke mmụọ nsọ? Naanị ihe anyị na-eme bụ iji ya esi agụgọ, ọ bụghị iji ya arụ ọrụ. Anụtụbeghị m ihe banyere onyinye nke mmụọ nsọ. Afọ 12 mbụ m nọrọ na nzukọ, anụtụdị m maka ha. Amaokwu nke 7, n'otu n'otu nye onye ọbụla kwuo eso m. E nyere onye ọbụla n'ime anyị mpụta ihe nke mmụọ nsọ, ihe mpụta ihe a na-ahụ anya nke mmụọ nsọ, maka ịdị mma na inwe uru. Otu onye ka e nyere site na mmụọ nsọ ike nke ikwu ozi amamihe. Ndị nne na nna ole n'ime unu mana ha kwesịrị inwe okwu nke amamihe maka ụmụ ha? Ka mmụọ nsọ nwee ike inye gị nke a. Onyinye nke mmụọ nsọ abụghị naanị ka ị wee pụta n'elu ebe a na-egosi onwe gị. Onyinye nke mmụọ nsọ bụ nke iji ebi ndụ gị kwa ụbọchị. Ọ bụ maka onye ọbụla kwere ekwe, maka ndụ ị na-ebi kwa ụbọchị. N'agbanyeghị na ndị kwere ekwe dị iche iche a na-agbaju ha site n'otu pụrụ iche ma ọ bụ nke ọzọ, nke siri ike na ndụ ha, ma onwe m kwenyere na onyinye mmụọ nsọ itoolu a niile nọ maka anyị mgbe ọbụla anyị chọrọ ya, na Chineke ga-enyere anyị aka ka ha si n'ime anyị wee pụta ihe ma ọ bụrụ na anyị chọrọ. Ị hụrụ otu ebe niile ji daa ji mgbe m na-ekwu maka onyinye a? Nke a bụ ihe o ji dị mkpa na anyị ga-ekwu maka ya. Okwu nke amamihe. Onye ọzọ ka e nyere okwu nke ọmụma. Ị ma na ọ bụrụ na gị na Chineke na-enwe mmekọ chiri anya, ma ihe efunarị gị, o nwere ike ịma nga igodo nke ụgbọala gị nọ ma ọ bụ ihe ọzọ ma ọ bụ gịnị. Ịma ị kwesịrị ịkwụsị otu nkeji si Chineke gosi m ebe ihe a nọ. Ma ugbu a agaghị m agwa gị na ihe a ga na-emezucha mgbe niile, mana ọ na-emekarị mgbe niile. Ọ bụ ihe ịtụnanya ihe ndị ga na-eme ma ọ bụrụ na ị dabere n'ebe Chineke nọ. Onye ọzọ ka o nyere okwukwe nke eji arụ ọrụ ebube. Dịka onyinye nke okwukwe, anyị niile nwere okwukwe, mana o nwere onyinye nke okwukwe nke nwere ike ịbịakwute anyị, nke ga-akwali anyị ime ihe ụfọdụ nke anyị na-aga ekweta dị na ọ bụ anyị mege ya. Ugbu a, amataghị m maka ya ọtụtụ afọ n'ihi na aghọtaghị m ya. Mụ na Dave arụọna ma chịkọta ije ozi a wee na-eme ya ka ọ na-aga n'ihu taa n'okpuru onyinye nke okwukwe. O nwere nnọọ otu gị onwe gị si mara na ihe ọ na-ewe n'ego ọnwa ọbụla isi na ị nọ na ihe onyonyo gburugburu ụwa? Ana m agwa gị, nke a anaghị enye m nsogbu ma otu. Enwere m okwukwe na Chineke ga-arọpụta ọ bụrụ na ọ ihe ọ chọrọ ka m na-eme. Mana nke emeghịkwa naanị otu abalị mụ na Chineke gara njem buru ibu. Chineke ga-akwalite gị. Mgbe ahụ ị ga-akpachapụ anya mgbe ọbụla ị nwere onyinye nke okwukwe, n'ihi na ị ga na-adị nwe mgbagwoju anya ihe mere ndị ọzọ anaghị eme ya. Maka n'ebe ị nọ ọ ga-abụ ihe dị mfe, n'ihi na ị na-eme nke ahụ. Mmadụ niile agaghị emelicha ihe anyị na-eme. Onye ọbụla ga-emeli naanị ihe e nyere ya onyinye ime. Amen. Mana amaara m ụfọdụ n'ime unu ndị nọ na-eme ihe ndị nke m na-enweghị ike ime. Enweghị m okwukwe ime nke ahụ. Onwe otu m ga-esi menwuo ya. Mana mgbe Chineke chọrọ ka anyị mee ihe, gee m ntị. Ọ bụrụ na Chineke chọrọ ka ị mee ihe, ọ ga-enye gị okwukwe ime ihe ahụ. Ị nọ ebe ahụ? Otu nwa agbọghọ nke a na-akpọ Kati kọrọ anyị site na Facebook. Otu n'ime akwụkwọ m nke m nyere ya n'oge gara aga siri wee gọzie ya ma gbanwekwa ndụ ya. Aga m agụpụtara gị ozi nke o zitere anyị. Ọ sị, mgbe m nọ na-agụ akwụkwọ gị ahụ mara mma, Knowing God Intimately, akwụkwọ nke m hụrụ n'anya nke ukwuu, emejupụtara m site na mmụọ nsọ. Ndụ m bụzi ihe dị ịtụnanya kamgbe m dị afọ 64, ma aghọtaghịkwa m na Chineke chọrọ inye m onyinye a nke mara mma. Ịma mmụọ nsọ a pụrụ iche bụ onye enyemaka anyị, onye ndụmọdụ anyị, onye nnọchite anya anyị, onye nkwuchite ọnụ anyị. Ma o kwesịrị ịgụ anyị agụụ ịbụ ndị e mejuru site n'ike nke Chineke, ka anyị wee na-ebi ndụ nke dị oke ọnụ ahịa.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.